and ihe ọzọ okwukwa bụ na n'eziokwu no echiri echichi as reverend no ministry ya ka ya na-anọchite so biko unu na-ekperi ka Chineke bụrụ onye inye aka ka ya na-emekwa na ministry ya ahụ na-aga n'ihu na ọ karịa ka ọ dị na ya eme karịa na ọ bụrụ na o nwere ka ọ dịrị ya na ya aka eme karịa otu a and dịka a na-ekperi ka Chineke duo ya chebie na ọ dịkwa n'ebe a ọ na-agụ ya agụ ịnatazizi na nka and mgbe ọbụla ọ natara na nka ịhụ ka ọ na-asụ na nka n'ọhụụ a na ya kwanụ ka a ga-asị na ihe a ọ chọrọ ka ọ na-asị m na ihe a bụ about 60 years ya ji wee pụọ n'ala nsị na amụbekwa m mgbe ahụ mana ọ na-asụba ya ọ dị ka a ga-asị na ọ ka natara anata anyị wụ ndị nọ na nka anyị sụọ ofu anyị etinye ofu English n'ime as if na anyị fụgara afụga ya bịa fụga ha afụga onye ọcha sụọ ha oyi wee ma nze ọ sụrụ eziokwu so biko ụmụnna ihe ọ na-ayọ wụ ekpere ụnụ ka Chineke duo ya chebie ma ọ bụrụ na ya nwee karịa na ya ka ga-eme karịa biko ụmụnna nwanne anyị nwoke nwere ụdị okwu reverend anyị na-alaikewa ọ na-anụ ka o were onu ọja ahụ ma onu ahụ ibe o ji ekene ya ekene onye isi kene ya last year ịma na o nwere ụgwọ egwu ịgụrụ isi ọ na-ahụ gụkwa ya as a vote of thanks on our behalf mmecha dịka mama Obinna si kwu ọ ma na ochie sendịrị ya ọkwa ya ọtago ka o werekwa ya sendịrị ya n'ahụ ịnụrụ ihe m kwuru? Yes, that's good. is well. Adebo ife dị mma si n'aka Chukwu, nwa dị mma si n'aka Chukwu. Na-emana n'ọbụla ọtụtụ si na Abraham wee bịa oti na ngozi kwutere nwata na-agwọ nne ya. Adebo ibe dị mma sitere n'aka ya, o jere obodo ndị ọcha soja gwọọ ya agwọ ibe kpatara ya. Ibe o ji gwọọ ya agwọ ibe kpatara ya ọ bụrụ nne ike nyere ya ụwa sitere na mmụọ jere ije ụwa magbuo onwe ya. Ibe o ji bịara n'obi baa n'ofechi ya mere ndị letagbo beze Nwankwọ. Ibe dị mma si na agbịrịgba na nke agbịrịgba ji wuru isi mba ọ bụrụ nne na-amanya ka nnụla nụrụ ibe eji mee n'ụwa nwee mmiri Chukwu wekere mmadụ were mmiri na ụtọ ụlọdụ n'ime wee ke mmadụ ọ bụla ezie were okwu ọnụ wee ti nwata na-agwọ si na nwata ya ekwu okwu ngozi ka ibe dị nwa wee si n'aka Chukwu wee bịara ya. Ibe anyị na ya ọ na-ada na nka wụrụ ada na-eme ka obodo dị mma. Ibe enyi mma zitere n'aka chi ya mere o ji nwa akara ụwa ọ bụrụ nne tụ na o ji akpata akụ nyene nwanne ya ojewu na-eri nna ya na ngozi sitere n'aka Chukwu wee bịara ya. Onye bịara tata ji eji ngozi wee bịa, onye bịara tata ji eji obudu mma wee bịa. Obi sara ike eji ebi ụwa bika ya nka obi awonyere nke ọnwa isi ọbụla echi ya. Ibe ndị iwuru onye amụma nnekwu nke ọzọ abatakwa m ọnụ ejere n'akwụkwọ Chukwu na akwụkwọ nsọ wu revelation ma ọbụla echi ya atụ na mkpughe ya adị ndụ na-emebe Chukwu na-achọ ka enuro chama na ya ichiala ichi anyị mma. Ibe iji kpee ekpere onye akwụkwọ nsọ agụa na onye omenala ekperu na ekpere Chukwu ga-ewere n'igwe ka ụwa ọbụla echi ya. O nyere mmiri iwu nye enu ana iwu mmiri nwere ndị o ji bịa ụwa ka nụrụ enu ana nwere ndị o ji biri Chukwu nwere ndị o ji biri. Chukwu na-eme ibe nsọ na nwa ọ mụrụ ji adị nsọ ibe ọ na-eme ji adị nsọ aza nọ n'obi bịa o ji tụchi kere ya wee doo ya nsọ soja adị mma ka ọ dịrị uche ya mma ebichi weta ibe o nyere ụmụ n'aka ibe o ji eri ya akọ ya ebichi weta ibe o nyere ndụ ngozi wee kpata wee nyeta nwanne ya. O nwee ndụ na-akpata akụ n'ọdụ ya na ọwụla ezie pilo ọgwụ eziokwu. O nwere onye na-akpata akụ sị na nna ya ji eri ọnwụ ọgaji ọkụ mmụọ ibe o ji jee dị ọkụ mmụọ Chukwu wekere ụwa Mr. Mommy lecture na-ene m anya ibe dị mmasị n'aka Chukwu anọntị na ụmụ onweghị ibe nna na-emere nna ya Chukwu nyere onye lili ndị tata ji eri amamibe onye bịara tata oji ngozi ya na-abịa onye nwere ihe ji ese okwu chairman ya dịla anyị mma onye kpọrọ ya oku
kuta tundu ya bala yoba risike ya bala yoba arisike ya bala yoba oja dwa obodo nanka oja lu ma obodo bae obodo no boro nanka oja lu no wuletie oja bero ka gwo yo na bo ya mela ina yo chuku anakuru ya muwoti ye kwene ko ti bonike tikeri ya owuru go wulejoku oja dunso ona didi betata ya dunso ona belatata ya dunso ona belatata mepuza ya dunimi ya risike ya bala yoba ona belatata ngozi ya diri ya mamibe ya diri ya nwani malogo enwere amamibe nke ụwa wulejoku nwa amamibe mmụọ nsọ na-achịo ndị belatata dị erite amamibe mmụọ nsọ na-achịo osiri ọlaba ude nwa ihe dị iko ya doro ngụ na mma ndị nwanyị malogo alụsi ike bara ya ụba ibe ndị dị ọgbọ bara ya ụba mami ị na-akụziri ụwa ibe chukwu na-achọ ụwa ibe dị rie nne chukwu ji dọrọ ụzọ kpọchie ibe chukwu ji dọrọ ụzọ kpọchie oke ọchụchọ erie nne tibo na-emetara ọbụ na ibe dị mma nọ na bụ nwaanyị mụrụ mmọnwụ nwa nwaanyị mụrụ ego nọ na bụ nwa nwaanyị mụọ nwa nọ mụgwọ ego ya mere adadi wee gụọ ogwu sọ ọmụmụ gwu oche onye nọdụ ukwu ugwu etie ike ya mere eji mụọ nwa na obi be anyị bụrụ ebe anyị nọ tata ọ bụrụ eziokwu ma mgbe echezana nenenu m anya ode nkuzi ode akwụkwọ ya dị itela anyị mgbe ogologo ndụ ahụ isi ike ibe dị mmadụ kwachi anyị mma ibe na-eme mmanwụ chukwu gara nwa na ụmụ ajisi ya ha mee na-achọwa obi ịsarị ibe chukwu na-achọwa obi ịsarị onye mụrụ nwa mgbe ndidi gọzie nwa ya ya nwa na nwa fuo okwu ọjọọ n'isi nwa ya chukwu dị okwu ọnụ ka ụwa wule eziokwu sara ya nwa dị na nwa kwu njọ ekwesị bịara ka o gbuo wee naanị ihe owule eziokwu chukwu bịara ka anyị nwee ndụ ebi ebi nweta ibe dị mma nọ na bụ nwata ekwesị bụọ nwata ara nne mụrụ nwata were ọnụ wee gwagwuo nwa ya n'okwu nwata mebe ibe ọjọọ ya dị mma dada ka nne mụrụ nwa jenu gọzie nwa ya ngozi nọ tata ọgwụla eziokwu o ji eruterịta anyị one by one ọgwụla eziokwu ọ bụ na ri ebe irikwe ebe ọnọgo ibe dị mma na ụlọ agwụ agwụ ibe dị mma si n'aka chukwu nwa dị mma si n'aka chukwu anya bụrụ igwe kenechie anyị na ya chikere ndị be anyị chukwu gọzi n'anyị chukwu m nye anyị ndụ nye anyị ndụ nye anyị amamibe ibe eji emeri ụwa ọgwụla eziokwu anyị na-emeri mgbe ọnwụ na-emeri anyị chukwu ka anyị na-ayọ ekpere nna anyị kpere chukwu analagwu ya ekpere nne na nna anyị kpere chukwu analagwu ya anointing na ụmụgiri anyị na-ayọ chukwu ogologo ndụ ahụ isi ike onye nwe anyị na ya chineke tata ọ bụrụ na 2023 mmepe ụzọ ya adụ n'ime anyị 2023 anyị ga-adị wee dịkwa ha ọzọ onye were ibe o nyela chukwu gochie ya nye ya amamibe nye ya ogologo ndụ ahụ isi ike gwọgwoju akpa ka anyị na-ayọ chukwu ude nwe onye ọdọdụ mma ibe a na-ayọ chukwu anyị ogologo ndụ ahụ isi ike ndụ ụwa kere na-ayọ ọchị egburu m ukwe kere wee nye nọọsụ nọọsụ bayo o ji alụla anyị ụlọ ọgwụ na nnaka ọ lụọla anyị ụlọ ọgwụ bayo ayo onye gwọ ọya nwere onwe ya onye gwọrọ ọya ọ na-alụ onwe ya na ọ na-adị mma chukwu kere mmadụ were aka wee kee mmadụ ọbụla eziokwu so na anyị ji eme ibe ọ na-achọ ego dụrụ ya n'aka chukwu na-enye ego chukwu na-enye amamibe chukwu na-enye akụ nye bao ya mere anyị na-ayọ chukwu ya mepere anyị ụzọ ọbụla eziokwu akara nwata na ụlọ ahụ ahụ nwa ji agwụ eze ji agwụ eze ọbụla eziokwu nwa ya dị mma ji adị mma ibe niile ji abịa ka ogbuo nwata ọbụla eziokwu nwata nwa akara ya ejewara be onye ọzọ mana anyị ji awụ ibe anyị ji agwụo onye ọja nataba nweze abasịrị the warriors onye amụmbe eze abasịrị ọ na-ebe nna thank you